nwa Chineke, a Christian, a Zion family, a Zion member. Maka Zion member nwa Chineke, bụrụkwa a Christian. Me na Zion, me na Zion. As long as you nwa Chineke, I want to encourage you today and tell you what God said. Bible make there's time for everything. Everything have time and season. Oh, Chukwu kele mmiri ozuzo ka anwụ. Oh, Chukwu si na ya niile nwere time and season. Season na nọkịta time of mmiri ozuzo. Mgbe ndị mmadụ ga na-akọ nri, wee na-akọta ihe ha ga na-eri. Bible wee mee ka na Chineke sị ka okwu ọnụ ya agaghị emezu eluigwe n'ụwa agabiga. Ọ gịnị bụ okwu ọnụ Chineke? Okwu ọnụ Chineke nwere o kere mmiri ozuzo ka anwụ. And I know time of mmiri ozuzo. Hapụ nwa busu a si na ọ ga-aha mmiri, ọ ya ahagbu mmiri. Mmiri zo, ịma Chukwu chọka mmiri zo. And I am telling everybody, never you pray that rain should not fall. If you pray that rain should not fall, you are mocking God, because this is a word of God. Us na here we time and season, and there are time of raining season. So military is also mmiri has stop program a na-eme. You get to go. Hapụ ụmụazị busu a, kasike busu a, si na ọ na-aha mmiri, ọ na-aha gị ka ọ na-aha. You get to go. Okwu Chineke na amen. So ebe ọ bụ na ị nọ mmiri zo pụta gbabara Chineke egwu n'ime mmiri maka na okwu onye na-emezu ya. You get to go. Ma I will even be happy say ma mmiri zo ka okwu ọnụ Chineke mezuo maka na ọ ya kere mmiri ozuzo ka anwụ. Ọ bụrụ ekwensu kere ya. Ekwensu enwepụ ike nwe ihe. I don't know if you're getting me. So ebe ọ bụ na ị nọ na Zion ground, be happy, be glad. Mmiri zo be mapụtara mmiri gbapụrụ Chineke egwu. After all, nke ebebere mmiri zo. Nothing spoil. In the presence of God, mmiri kwesịrị na-ezo, anwụ kwesịrị na-acha. Yes, maka okwu ọnụ Jehova. Ndewo no, ọkwa na Jehova. Share this video. I'm encouraging you people. Never you listen to all these people. Focus. Oh, there is Ndigbo kinakwa mona bekona mwaza kansa be from na that video na channel like ile media. Ajo ngwa nwere hela we kene nwanna nwoke Ejigbo for making that video, because of the very very important. So without no wasting most of our time, because now obolo ni so na ndị na-eme doubting si na na nwa dibia ahụ nwee ike nwee nke onwere ihe ọchị. Onwere ihe ndị other things so beginning propaganda. But it just so sad when him gwala before when him kwuru as a Monday Imo State, it is not odubeho too late. Ịkpọta nya bụ nwa dibia kee ya ụdọ Banished from that village. Now what odibero too late. Okay, for that nwa dibia odibero too late ịkpọta ya ike ya ụdọ Banished ya, because it's so obvious that na gịnị me no like unu na ọ chọrọ ihe ọma ba ọ batala unu. Onye ọbụla na-afụ ihe ọma like this na-agba ya mba n'obodo. Pụta wele mmiri n'weda na-asị na onwe ọ mmadụ just capitalize on something. Elokwa mma asị na nkịta na izite ọkụ na nwere ike na ya abụọ nọchi electronics niile nje eme program imago ụbọ nọchi like mgbe that occultic agent bịa church TB Joshua mgbe is still on the internet. You can go and watch that video. That man Bata, the grandmaster of occultic Bata church TB Joshua mgbe na lokuni ne bonus ya. TB Joshua say that is the only thing you can do, but you cannot do more than that. So it was a battle of light and darkness that very day. The man agbanyo ọkụ TB Joshua agbekwa agbanyo ọkụ imogo. It was until the man was delivered that very day. Until the man was delivered. We don't know how can work out ime. This anime program every electronics shot to down, camera shot to down. But they see need million men cause waka go na go. No na you know na uncompleted building. Million habu kwa nke na amage obu no go ahali aturu uncompleted building. You don't have anything to even prove about. You don't have anything to showcase. Ndị Ngor-Okpala, you should do something about that and honor him pama. Care you the Banished from your village, because when you put alone na Jaffa happy home you come oboduno. So which means no boduno another support in home be that. Is that what you people are trying to tell us? Is that the kind of welcome development the crowd, the dignitaries and the great people that step their foot in Ngor-Okpala to come and have a taste of what God is doing in your lives? But that's by the way, Sha. So Bikuno,
ekenekwa m gụnụ kuzie na nne ncha biko kaba na arụ share this video and also don't forget to subscribe and drop your comments in the comment section ka ọ dịkwanụ mgbe ọzọ. Ndị bye.